Vasebia. Don't play with me here. I'm not joking with you here. Turn, my friend, turn, or you think I'm playing here? Belebambo. Yeah, so. Akwe belebambo. Huh? No. Belebambo. No, it's my first time on your life. Your first time? Yes. Huh? Yes. I'm more to English. No, the thing is that I'm only Delta Igbo, so I will not know how to speak that thick Igbo. I will speak Delta Igbo. When you're Delta Igbo, you will not know how to speak that thick Igbo. You will speak Delta Igbo. What is the difference between you and me that is Igbo? There are some things, there are some way you say your own. It's not the same way I say my own. Oh yeah, but you can hear me properly, Abi? I can hear. I will try to hear some of them. Now listen to me. Anything I'm saying now, you will reply with your own language if you are hearing me. It's better. It's better. Are you hearing me? Yes, it's better. Yes, our tradition will not go in vain. You are Igbo and I'm an Igbo. Okay, sir. Now listen. Listen. It's not a matter of okay, sir. Both Facebook, Instagram, and every other YouTube. Are you aware? Yes. Huh? Yes. Nganiru. Yes. Don't use English, Chineka Bagoko. Nganiru. Yes, I would Delta Igbo. I don't want to laugh here. Okay. Are you the one that always writes on my Facebook that why is it that I cannot speak English? No. Mbakwa. Oh yeah, the way phone again I get billion to get last. Okay. Put aside. Banyo that TV. Banyo TV ahun. Put aside that. Put her like this. Okay, wait. Is it better? Wait, he panta guy she from yard the gama ono. Eh? It's not pant, oh. Oh yeah, but I guess I won't pant. Hey, listen, I don't want that laughter and I don't want that grammar from you. That's he pants in she na yard again for tagama ono. Eh? Yes, him no won't pant. Turn one. No, boy scout mbo. Mba. Elehe no ikazu ji ike ụmụ nwanyị boy scouts wing. Amakwam. Eh? Amakwam. Tonu area. Whatever verse bia. Don't play with me here. I'm not joking with you here. Turn, my friend, turn, or you think I'm playing here? Whatever phone. Emola mbo. No. Elola jimbo. Mba. Lehe mena patoko geji ya patoko retire single mother. Amakwa. Iwepula nwa mbo. Mba. Eh? Mba. Ericha ga ona eji aṅụ mkpụrụ ọgwụ iwepụ nwa. Okay, ṅụla mkpụrụ ọgwụ wepụ nwa. Akwa ma ihe m jụrụ gị. Have you taken tablet before? After Ebiama Abia, have you taken tablet before to wash nwa? There's no nwa dere ya no mana ana ma were tablet mana onwe nwa de ya no. Emecha gị ṅụọ mkpụrụ ọgwụ maka nwa ghara ịbịa.
From today, stop it. Okay. It's as if bedrene legi on a affect apato woga. On my lega affect. How old are you? I'm 29. On my lega affect. Okay. Atamu angon pro wefu mwa. Kamwa harebia. Nga niru me wage interview kwe mani ya ga padi ho akwodum. Akwụkwọ gịnị? Akwụkwọ Facebook, YouTube, na Instagram akwema. Makwa m ọta bụ first day na ba life. Oh ya ka na agwa ga akwema nga niru me wage interview. Yes. I should proceed. Are you aware that this program will enter online, both Facebook, Instagram, and TikTok and YouTube? Okay. I should go ahead. Yes. Okay. Nele manyeba. Magana mpage ha dendo. Mpa m anwụgo. Don't know. Gini buru mpage. Ọrịa gịnị? Just ọrịa amakwa. Ebere gị ugwu. Ebere gị ugwu. Yes, I think. Ebere gị ugwu, this girl. I know man know that kind of Igbo. Now that Igbo is thick. Amwa kebra nga be suru beke. Yo ihu otele gi, ihu ebe isha anyu mamre. Ihu otele gi ebe isha anyu mamre. Atapro gi atapo. Ire ebe hu ofutra afuta. No. Ata ya acha. Were Igbo so wa mi hem na doge chile ka ba ko. Mba. Wapaka no lugi. Listen to me. Don't come here to joke with me. I'm going to be a church. And I know that cannibal. Otele. Ana chapo hwe hoto dia n'ime. Magolo aridi? No. Were Igbo gwa moku na gesewa no. Were Igbo this girl? Mba. Ma hwe ese gi. Kebi shira no yana. Asaba, Delta State Asaba. Gene ke na aro. An mele ahịa. Ị na-erere mmadụ ka ọ ị na-erere onwe gị? M na-erere onwe m. Ị na-erere onwe gị? Ele ahịa ị na-ere? Ana m ele portraits. Ka mfụ. Ka m hụ gị na-aga atọ ni. Ihe ndị ahịa ị na-ere? Yes. Tọnụ ọya. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ka ụlọ akwụkwọ mahadum ị gara? Delta State Polytechnic, Otefe. Gịnị ka ị gụrụ? Business Administration. Kwushi okwu ike wepụ aka n'okpuru fonu gị, weta fonu gị nso. Business Administration. Ka isi malite na-ere ahịa ị na-ere iji nwee ya otu a, nwee shọpụ, nwee ebe ị na-anọ, kwụọ ụgwọ ya ebu ibu otu a. Ọ nwanne mepere ya. Ị na-erere ya ka ọ nke gị nwa? O mepere ya ihe mọ ya. Ya wụọ nke gị? Ị gbala akwụla mbụ? Mba. Ihe ọdịdị ji adọ gị? Akwụkwọ? Mba. Ọrịa ọkụkọ dị gị n'ime? Mba. Ọrịa nkịta kwanụ? Mba.
enrolo ta Otele ga bia no yele megota bim yela do ya emegi na do ga do to Otele gi ebi shanyu amamre yela do ga Mba. Ele bi shama so Otele agumala ge ele oti shama ta sa agumala ge Ma kwamo. Position. A lot of shamagi jiji. Or who give to go with the leggy? Otele. Yele monota. Okay. I'm gonna go where? Otele ugere Otele. Ugere on Otele. Nketa tala ya mbụ. Iji akpọ achị Otele ga akpụ. Mba. Okay, na akpụ ya akpụ. Okay, my hem jụrụ gị. Achị ebi shanyu mamịrị. Achị ọ na-eru di akọ achị ntutu Otele gị. Ị na-akpụ ya akpụ ka ị na-ahapụ otu ahụ. Ana m akọ ya akọ. Achị Otele. Iji akpụ ya akọ iji ahafịa ya eruo. Ana m akọ ya anụ. Okay, na-akụ ya akụ. Ị na-akpụ ya punk ka ọwụ malam. Low cut. Okay, iji akpụ ya low cut. Achị Otele. A na-akpụfu ya akpụfu. Ara ọgbala gị mbụ? Mba. Enwere nwanne gị na-aṅụ goof? Mba. Gị nwere ṅụla goof mbụ? Mba. Ị na-agba klọb? Ụmụ nwoke ole tarala gị? 5. 5. O nwere onye nke ka na-ata gị ma ugbu a? Mba. Ị meele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji etinye Otele ha? Mba. Nwoke tawa gị eji anyụ? Ị na-akparị nwoke? Ị na-agbakashiri nwoke ọnụ? Mba. Ị ga-enye load mkpu ị na-eti? Ama akwamo. Kemgbe ị tawa nwoke tawara gị tibe mkpu mbụ? Mba. Ị na-ajọ ọsọ ihe ọ ga-ediri quiet? Otele na atọ ụtọ. Onyonyo naanị eti mkpu. Jelo type oghe? AA. Blood group oghe? O positive. Kpọọ nọmba gị? 081 0333 5872. Gbarịa ya. 081 0333 5876. Congrats.